Hi, welcome to our channel. I'm here with Ugegbe. Alright, in this video we shall be looking at how to pronounce the word Igbo. Different people pronounce the word Igbo differently. Some people pronounce it Igbo, some pronounce it Igbo, some will say Igbo or Igbo, while white people or foreigners who pronounce it Igbo. But is any of them correct? None of them is the correct pronunciation of the word. Ugegbe. Gịnị ka anyị na-ekwu maka ya taata? Kedu ka esi akpọpụta okwu a? Igbo, mkpụrụ okwu a taa. Kedu ka esi akpọpụta ya? Abịa na ala Igbo, abịa na asụsụ Igbo, enwere akara ụda olu atọ na asụsụ Igbo. Enwere ụda elu, enwere ụda ala, nwee ụda nsụda. Abịakwa na mkpụrụ okwu a na-akpọ n'okwu a na-akpọ Igbo, enwere mkpụrụ okwu atọ. Igbo, ị na o bụ ụda ume, gbe bụ mgbochi ume. Ịkpọpụta okwu a, gịnị ka ị ga-eme? Ị ga-ewere akara ụda ala tinye na i, tinyekwa na o, iwe kpọpụta ya Igbo. Ka mkpọkwa ya ọzọ Igbo. Igbo. Yeah. So what she just said that there are three sounds there that make up the word Igbo. Okay, the first one is A. The second one is Bo. Then the third one is O. Now akara simply means diacritic marks. Okay, the marks that you place on vowels to show whether it's a high tone, mid-tone, or low tone. So you put the graph, okay, on A, then also put graph on O, and that will give you Igbo. So that's how to pronounce it. We've come to the end of this video. We believe that you learned something. Thank you for watching. Please do well to subscribe to our channel. Binyaka na n'ọwa mgbasa ozi anyị nke a na-akpọ Ndigbo.